Ife anụwa bụ continuation of the story about ife mere na Abakaliki ka one girl shi wee bịa nwanne nwoke anwụgo so nwunye nwanne nwoke achọ isecure the land nwanne nwoke the woman eche ebe oshi bịa dara fence niile ahụ n'ụlọ dị ebe ahụ na kurisie ọkụ na wefu janụ na wefu ihe anyị na-afụ ka ị na-afụ this video gị na-ashare ya because all the very important to share this video ka nwanne gị nwoke ma nwanna gị were fụ ya because n'ife na-eme metụrụ aka na share button ka ịtụsa this video all the very important. Lee ihe anyị na-afụ be ndebe n'ugwu nwata be nwa ala Sambara akwara mbọsị ya ka nwanne nwaanyị si Enugu wee kpọrọta ụmụazị tọs ha wee bịa ebe a wee jide fensi niile a ma geeti kụọ ihe niile a to down kụọ ihe niile a ọ sị ya na-azọ ihe nna ya uche na ebe agụrụ ha ka o doga ya na pọketi ha ji ego ahụ agwara m gị na batara m ebe anọ m anaghị eme esoro m ebe enyi ha na-eme efere ya ewee kpọma kọl n'abalị kpọma boys mes wee time ahụ n'abalị a wee monitọ ma ha lee ụlọ akụba lezink ka ọka ihu ya ka ọ fọrọ ka akụcha na-azụ ya lezink wee akụ ụlọ niile a Chineke mee ebere ụmụ yutu na alat ememe kọl yutu na alat wee pụta nwanne zocha arụcha n'ala esome ha lee akụrụ ihe niile daa akụrụ ụlọ wee soro ha gbagide wee bụba ala Sambara wee bụrụ nke nwaanyị a akụrụ ụlọ daa ụlọ ruru ala nke nwaanyị a duri ha si Enugu ewudere ha 4 men ofu bụ draiva akụrụ ụlọ eji anị akụrụ ụlọ niile a daa ma fensi niile a akụrụ ya daa ka bụ ihe anyị fụrụ ihe firi akụcha ahụ bara ha dị main building akụrụ ụlọ daa lekwu nke ọ na-arụ ojekwa okuru ya o ga-efu nke ọ na-arụ ka ọ kpụrụ ma fensi cheke fensi ru height a ka akụrụ right fensi akụrụ ya right round ma gate lekwu nke ọ na-arụ ọ bịara wa na-arụ nwaanyị o ọkụrụghị ya o ọkụrụghị bịara m ihe nke a ọhụrụ ka ọ na-eme nke a na-azụ ala nwaanyị kwesịrị ije edi o lee nke ọ na-arụ akụ ya ụra afọ ya afụ na ọsụ ume ya ụmụ nwaanyị ọ gbaghara ije edi ọbịbe nna ya na-eti ọda na-ekwu ihe na-eme n'ime ụlọ orubeghị m ntu ejikwa onye nwe ụlọ ahụ nwanne nwaanyị wee bịa na-atị ụdị ya orubeghị m ntu ejikwa onye nwe ụlọ eli ebe a ọ kụrụ ihe niile a daa ọ kụrụ fensi atrand erili nwanne ya nwoke akụrụ ụlọ ya kụrụ daa ma geeti keke bụrụ onwe onye gbasara anyị ịdị ahụ ole ajụrụ ndị banụ ahụ ole ka ịdị ọ sị na ya dị 50 something years wee sị rụọ n'ụlọ ọ sị mba nsị ala ahụ ole ka ị arụzi ya mmadụ abụrụ ịbịa akụ ya nde taịm isi oke na ịbịa n'abalị na-akụ ya lelee ya kụ ihe niile daa everything